Nna, biko, kedu ihe m na mmiri anyị eje? Megara akwụrụ m ụgwọ ka m wee chọrọ ndị a mmiri. Megara akwụrụ 400,000 ka m wee chọrọ ndị a mmiri. Ai, megara na anya ihe m na mmiri a na-eje. Ala akwụrụ 400,000 ka m wee lụọ ka mmiri aja ọzọ na-agbanyere onwe ya esi na ọrụ m ka ọ na-agbanyere ezi m. Ka ihe m na ndị a ga-eje? Ebe ka m na-esi ebe 400,000 ewere m eta nwa eji m eta nwa ahụ ntọdịkọ. Mmiri a mere m ebere ka ndị ezigbo na-egosisi ike, ndị ezigbo na-egosisi ike. Mmiri a na-eji mmanụ m ebere n'ọkwa 400,000 ka m ji adị n'ọrụ a. Ọkwa agbakwu 400 akwụzo m ya akwụzo. Metere m anya, biko. Ndị ọgwụgwọ ya mmadụ advice onye mmanya m, biko. Ndị ọrụ mmejọ 400,000 m na-enye ndị ahụ mmejọ ji ya ụgwọ akwụrụ m maka ịchọ mmiri. Nna m gwakwara m agwa ndị chọrọ ya mma ahụ otu na-echu mmiri, na-echu mmiri.